Ndewonu ndị ọma na-ege ntị. N'ezie, Igbo dị ụtọ. Abịala m ọzọ iwetara unu ozi maka kalenda ọnwa Mee n'afọ 2021. Dịka anyị si mara, kalenda Igbo nwere ụbọchị anọ n'ime otu izu akpọrọ Eke, Orie, Afọ na Nkwọ. Anyị lee anya na kalenda ọnwa Mee, anyị ga-ahụ na ọnwa Mee bidoro n'ụbọchị Satọdee na kalenda Bekee, mana o bidoro n'ụbọchị Nkwọ na kalenda Igbo. Nkwọ gbara ụbọchị asatọ, ụbọchị Eke gbara ụbọchị asatọ, ụbọchị Orie gbakwa ụbọchị asatọ, mana ụbọchị Afọ gbara ụbọchị asaa. Kalenda ọnwa Mee n'afọ 2021 gwụrụ n'ụbọchị Orie. Ọ gwụlanụ ka ọha m n'ọnụ n'ụbọchị taa. Aha m bụ Chimere Okoro. Ndewonu.